Na enwe ike ịgwata ya aha gị na-ekwusi okwu ike. Wisdom onye ebe ike o iwe onye Ebonyi steeti. Nwee ike ịgwa anyị ihe gbasara ụgbọala a ịrụrụ na-ewelite olu gị. Aha again Range Rover Sport. Right from my childhood, right from previous school. You bidoro from childhood, eh? Yes, sir. Okay. My father is coaching at school, so I'm not nowhere now. I school. You don't know where I go school. What school you go nowhere? On my GTC. Eh? GTC. GTC ke mini ya. I am Technical school. So technical school. Okay. I nwere ike ịgwa anyị ihe na ihe iji wee rụọ ụgbọala a? Virgin plastic with n'ime ọ na-abụ iti plastik n'ọkụ ime tụọ ya kọtụzie wee mụọ olu etu ịchọ ka ọ dị. Gịnị na gịnị ka iji wee rụọ ụgbọala a? Biko enwere nchọrọ eji enwere egwu na-akpọ nọ n'ime ụgbọala ka ọ na-akpọ. Nke a bụ injin ya, nke a roof ya, nke a boot ya, nke a ụdọ ya with tinted. Bịa ma aka shift o. Nke a open roof ya, nke a boot ya. Nke ka isi wee mee ọkụ ndị a na-enwu na wee na-emechie boot ya. Ọkụ a na-enwuru ka iseli ya. Ka ihe na-apawa ya na batrị ihe na-apawa ya. Ngwa mechisie dọọ ya. Igbo ndị ọma na-ege ntị ụnụ afụgonu nwa amadi a onye Ebonyi steeti bụ ya rụrụ ụgbọala Range Rover Sport ka ọ kpọrọ ya. Ọ bụ na ị na-anya ị ga-afụ ọ dịkwa n'eziokwu ka Range Rover Sport kwefuru ọkụ na-enwu n'iru ya. Ọ sị na o ji plastik wee lụọ ya na oti plastik n'ọkụ o meltụọ o moluo ya to the sizable size of ihe ọ chọrọ ịlụ. And ị na-anya enweghị ife kọrọ ụkọ na moto a. O nwere side mirror, nwee open roof, nwee ọkụ. Ị na-anya ị ga-afụ ọkụ na-enwu n'iru ya. Nke a one way pointer a na-enwu. And ị na-anya the one way pointer na-enwu at the same time with headlamp ya. Nwa amadi a kwesịrị ịga mba dị iche iche. And ihe nna ya Igbo ndị ọma na-ege ntị Igbo afụkakwa n'onwe ha n'anya bụ biko onye fụrụ ihe a ya share ya until o ruo ndị o kwesịrị iru aka. Ọnwa amadi akwụ ebe a rụrụ ya. And mme make sure mgbe m na-epost ihe a m ga-eti nọmba nwa amadi a ka ọ ya bụ onye ọ na-afụrụ ya ga-akpọ ya na fon. Ndị ga-enyekwe n'aka enye aka maka na ọ bụrụ na nwa amadi a ihe dịka ịnọsị ha na ndị na-arụ ụgbọala n'obodo oyibo fịa ha ga-eme good use of him ya wee bụrụ na ọ ihe kwuru ka a na-eme. Biko ekele m unu akwa ị na-afụ ya nye Range Rover Sport. Biko na onye ga-enye aka nye aka ka nwatakịrị a nwee ike iru ebe o kwesịrị iru. Ekele m unu. Ihe awụ ụmụ uchu ala nsọ na-Agụata Local Government Anambra Steeti ka ihe a na-eme. Ekele m unu.